mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo asị nke ọma ka mere anyị tata bụ orie wee na-akpọkụ mmụọ onye na-anara oke na-anara aja n'orie ka ọ nara aja niile na ọfọ niile ụmụ Igbo gọrọ taa ise. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agbakwa afa nke ọma, gbaa afa miri emi. Ihe nji maka ebe n'ụbọchị taa bụ ọ dị m mwute na ụfọdụ ndị Igbo achọrọ ịnachighata n'ọdịnala bụ ebe ndị nna nna ha nọ. I have no problem with Christianity, but ka nkọwara gị ihe mara. Christianity bụ okpukpere ndị Gentiles. Gentiles bụ ndị amaghị Chineke. Gentiles bụ onye kpatara Paul ji ekwu na ozi ọma ya na na-ebu ozi ọma na-ebuda ndị Gentiles. Ndị Juu ekwuru maka ha amarụgo Chineke kpatara na ozi ọma gbasakarị na obodo ndị Gentiles. Ke ndị bụ ndị Gentiles? Ọ ndị Europe, onye akpatara ndị Rome, onye akpatara okpukpere ndị ụka ọbịa ji wee gbanye mgbọrọgwụ karịa na mpaghara Gentiles, the Europeans. Africans, we are not one of them. We are Africans. Ndị na-worship the gods of our forefathers. Ọ bụrụ ndị ụka ọbịa gwara anyị maka Chukwu before ha abịa n'ala Igbo. Ndị ụka ọbịa bịara one mgbe ha bịara about over a little bit 100 years ago. I celebrated mgbe nọ n'ụka ọbịa, I celebrated centenary mgbe ndị ụka ọbịa Bishop Shanahan na ndị otie wetara ụka ọbịa. Ana m achọ ịkọwa na ndị nna nna anyị magburu chi nke ukwu a. Onye agbata na ndị nna nna anyị ha anyị na-azabụ chi ukwu dị chi na-enye nwa, Ifeyi nwa, chi na-edu, Ifeanyị Chukwu. So anyị marụgoro chi nke ukwu a before ha abịa. Ọ bụrụ ha malesịrị anyị gbasara Chineke, kama na ha bịara wee je mebie our historical fact. Ha bịara je destroy our fact. Ọ dịzie ka ha na-ekolonize anyị. Debe ahụ na ya amaghị Chukwu wee introduce nke ha. Ka ngwa mgbe izi ndị ụka ọbịa bịara wee bịa na-agbasara ndị nna nna anyị ha ozi gbasalụ ụka ọbịa. Ndị nna nna anyị ha anabataghị ha. Ha wee chigha azụ. Mgbe mbụ ndị butere ụka ọbịa na mpaghara ala Igbo bụ ndị Irish na Portuguese. Ọha butere ya. Mgbe ha bịara o wee bụ na ndị ụka ndị be anyị anabataghị ha. Ha wee chigha azụ na to drawing board wee butezie an Englishman, Shanahan, and then onye front kwad again Ajay Crowder. Ha wee bịawazi wee change strategy. Ma strategy ha changiri, ha bịawaziri buru education. Ha buru education ma jia ya ọnụ with Christianity ụka ọbịa. Ihe a na-agwazi ndị nna nna anyị ha n'ime ogbe bụ zipụta na ụmụ ụnụ ka ha bịa mmadụ ka esi agụ, ka esi ede, ka ha mmadụ ka esi anapụta ndị anyarị okwu. Ndị nna nna anyị ha wee dupụzi ụmụ ha na ụdị ka ụmụ ha nye nwee nghọta oyibo, maka na ndị na anyarị na-achị anyị mgbe ahụ. Ihe ha meziri bụ ha wee mezie ya ọbụrụ iwu. Nna m so gwa m ya, ha wee mezie ya ọbụrụ iwu na ịbịacha ụbụ na ụbọchị ụka, ọ bụrụ na ndị ụka wee bịawazie, ndị ụka bezie onye agbata na ụlọ akwụkwọ mgbe ochie ahụ gasịrị bụ ndị ụka rụrịa. Ọ bụrụ na ị bịa ya akwụkwọ ụbọchị Mọnde, ajụọ gị ihe onye nkụzi ụka ajụọ gịrị ihe eji wee kwuo okwu Chukwu ụbọchị ụka. Ịzataghị ya apịa gị ihe. O mezie ndị nna nna anyị ha wee bido wee jewe ụka ka a ghara ịpịa ha ihe ụbọchị Mọnde.
ha na-ekwu nke agha ezu ha wee mee tinyekwuo ihe ha kpọrọ moral instruction. Ịnọta oge e gụrụ primary school ihe ama na o nwere ụbọchị ha na-ewepụta na-akpọ moral instruction ụbọchị ha ji ekuzi maka okpukpere ha site na okpukpere etu a. Mgbe ahụ ka ya na wee akụziere gị na nna gị na-agọ mmụọ na ha na-ekpere arụsị dị afọ. Ọ bụrụ na ha dunye ha ozi ha gbuo anụ ga-eso narị na anụ a ha gọrọ ụwa anụ egburu arụsị site n'ụzọ dị etu a wee mee ndị nna nna anyị ha wee na-enupụrụ ụmụ nna ha isi gasị kpatara na enwere proper handover. Ụfọdụ ndị nna nna anyị ha na-akpọzi Okeke, na-akpọzi Chukwubuikem, na-akpọzi Chinedu nwa ya ka ọ bịa nso ka o kụziere ihe ntọala ọdịnala Igbo. Ha na-ajewa ejewa na-eso ndị ụka ọbịa ebe a ka a na wee nwee briji. Ebumnobi m bụ n'obi m n'oge na-adịghị anya challenge m nwere kịta abụ I'm a programmer. I can create another channel. Minus create another channel, I create Odinana TV na page, onwe page na Facebook. If need be, I can even create it na website. Then enwe channel na YouTube. In fact, I ga-enwe social media handles na that Odinana group. Mana challenge m nwere ọ bụ na o nwere onye ọdịnala onye ọ ya emetụ ga-enye anyị quality camera. Quality camera a ga na-use na Odinana TV. Then Odinana TV anwa I will sort out the registration with Corporate Affairs Commission Abuja. Ka enwee quality camera or quality Android phone nwere ike nwee large memory so that na that radio, that Odinana TV ga-enwe ike ide visit ebe a na-eme mmemme ọdịnala dị iche iche na ndị ukwu nọ n'ọdịnala na-eme interview. A ga na-eme upload na that channel. My intention bụkwa na ọ bụrụ na ihe gbasara coronavirus akwụsị na m ga-enwe competition starting from Oraifite first among the primary school pupils. Competition a ga-abụ gbasara asụsụ Igbo na ọnụọgụ n'ọnụ Igbo. Ma agba eshede ma ọnụọgụgụ n'ọnụ Igbo ma ọnụ ego n'ọnụ Igbo. Ihe niile a ga-abụ competition a ga-eme among the primary school pupils. From Oraifite ahụ isi ebe a wee spread it all over an Igbo ma ọ bụrụ na anyị nweta capable sponsors. Then ndị nkuzi na onwe ha ya akụzikwara ụmụazị ndị a ga-esi na school dị iche ga-enwekwa award ka e wee gbaa ha ume. Anyị ga-ebido na ụmụntakịrị wee chịkwa ihe gbasara ọdịnala Igbo maka na ndị ụka ọbịa bido na ụmụntakịrị bidogo na Brook Rosary bido na ụmụ nkuzi Sunday school wee saa ụmụazị anyị isi. Ka m gwazie gị ihe mara ndị a bidoro ụka ọbịa enwere problem with Jesus Christ. Mana ana m achọ ịgwa gị na nkuzi o butere is not for we Africans. Kpatara na mgbe niile ọ na-agbasa ozi ọma ọ gbara ụkwụ na Afrịka. Oge enwere rekọdụ na-ekughe gba ọsọ ndụ wee gbata n'Ijipt mgbe ekwu na nyara Fero na-enwe nyara ndị eze na-enwe problem. Wee gbata n'Ijipt ka abịa zokọbịa. Mgbe ọ na-enwe ọgbaghara with Hero eze Pilate na ndị ọchịchị enwere ọchịchị ndị Rom mgbe ahụ nọ na Israel. Maka na Israel nọ n'okpuru ọchịchị ndị Rom mgbe ahụ maka na oge a nọ under Roman Empire. Wee kwuru ya gbaa ọsọ ndụ gbata n'Ijipt. After ka agbacha ọsọ ndụ ahụ nachighazi as adult ọ machara ọzọ okwu n'Africa maka na ọ ma na nkuzi o butere is not for we Africans, is for the Gentiles, the Europeans. Ọnya batara o ji wee gbaa mgbọrọgwụ mmụọ na Europe. Ka m kọwara gị ihe mara ọ bụrụ na ihe ọ nwụrụ nobody died for the sake of your sins to liberate you. Ọ bụrụ eziokwu. Ịghọtara ya? Ọ bụrụ na mmadụ sị gị na ọ nwụrụ na story enwe ihe a na-akpọ allegorical stories akọsị na Bible. Ọ bụrụ na ka m chọrọ ịkwa chọọ m ịga too deep ka vidio ghara ito ogologo 2 months ebe a na-agwa gị
na njọ si na aka nne na nna wee bata n'ụwa. Ana m achọ ịgwa gị onye bụ nne na nna a na-ekwu, asị gị na Adam and Eve na mmadụ niile si n'ụwa, all human race from Adam and Eve, the same mama, the same papa. Kedu ihe kpatara the DNA, the gene ndị Africans dị iche, nke ndị Asia dị iche, nke ndị Europe dị iche. A na-agọrọ ndị be anyị papa unu kwelu. Nke a bụ ofu. Nke bụ abụ onye a na-ekwu maka ya abịrọ maka we Africans. He died because of nkuzi o wetara. Enyere ya option, pịasịa ya ịtarị, wee sị ya kwụsị nkuzi ọ na-akụzi n'uche nke ya. O wee sị na ọ bụrụ na ya kwụsị nkuzi, ị mara na the purpose o ji wee bịa maka ndị Gentile, ịgbasa ozi o ji wee bịa maka for his people has been defeated. O wee decide na kaba ya akwụsị kama sị pịakwa ihe, ọ bụgo na ha ya egbu ya egbu, ha gbuo ya egbu. So he died to defend the message which he brought. Nobody died for your sins. Let me give you an example. Ọ bụrụ na that story awa, American story a gwara anyị na Bible, wee sị na anyị nwere ofu nne na nna, bụ eziokwu. Kedu ihe kpatara na mmehie na anyị nọ na Garden of Eden? Adam na Eve wee mee mmehie wee chụpụ na Garden of Eden. Mgbe ahụ ebe ọ bụ na ị kwenyere na ọnwụ ọ nwụrụ n'elu obe maka ịsacha mmehie gị, kedu ihe kpatara na mgbe ahụ mmadụ bịakwaziri bụrụ na na-asị na ọ nwụrụ n'elu obe na mmehie gị na-asa na mmehie niile dị n'ụwa, wee sị is the finish, na mmehie unu niile agwụna, ndị eriri eri. Kedu ihe kpatazi na akpọchi ọzọ mmadụ niile back to Garden of Eden, ebe ọ bụ na ọnwa ebe bụ original plan of man to live. Na ihe ji chụpụ mmadụ na Garden of Eden bụ na Adam and Eve mere njọ. Kwa eziokwu n'ihe a na-akụziri ụnụ ndị eriri eri. At what point ka njọ si batakwazie after the death ya ọnwụ n'elu obe? Ọ bụrụ na ọ sara njọ mmadụ niile n'ụwa, which point kụrụ onye wetakwaziri njọ ọzọ n'elu ụwa? Ndị be anyị na-atabanụ asị asịrị asị ka e wee kpuchie asị. Mgbe mmadụ sịrị asị chọkwa ka ọ kọba asị, ọ sịkwa asị ọzọ n'elu asị ọzọ ọ sịrị. A na-asịrị ụnụ asị unu kwelụ, a na-asa unu isi unu kwelụ, erie ndị mmadụ erie unu kwelụ. Asị na mmadụ nwụrụ na ikwelụ na mmadụ nwụrụ maka ihe njọ gị. Ndị be anyị na tanụ, ụmụ Afrịka na tanụ, kpewe okpukpe ndị nna nna anyị ha n'ebe ahụ ka e nwere ya ancestors from your mother side, from your father side, who will be interceding for you in the spiritual world. Mgbe ije n'ụka ọbịa, asị na onwere nwanne gị na nwanna gị na ya ancestors na ha niile wu demon. Ndị nọ ebe a bụrụ sọ ndị ụmụnne ụmụ ndị ọcha, St. Paul, St. Anthony na ndị ọzọ bụ ndị nọ ebe ahụ, who will intercede for you. Iruo n'ebe ahụ ikwenye na okwe ha, ịma na iru ebe a ịgba aka, nwere onye na-ekwuru gị. Mara ị nọ n'ọdịnala, ị nwere ikwu na ibe gị, ya ancestors ndị ga-ekwuru gị na mmụọ. Ihe dị mkpa oge nwe recognize ha, wee yọọ ha ka ha kpata ọsọ nyere gị aka. Kpọtuo chi gị, mee udo with your ancestors. The entities of power in your family, recognize them. Ọ ha nwa bụ ndị ichie ndị ga-enyere gị aka. Ihe na-achọ ịkọwa bụ gị nwe onye Igbo, gị nwa na-ene m anya, yes, ikwesịna ka erie gị erie. Ọnụ ụka ọdịnala na nkwenye ọdịnala, ebe a ka ihe esi nweta solution to your problem. Every race have solution to their problem, and solution for your problem must come from your root. O nwere any universal formula eji solve all problem to all race. Each race ọbụla ga solve their own problem with their own method. So ikwesịna ka mmadụ na-asị gị gị bịawa gị kwenye gị kpọtụọ ya ancestors. So na ancestors bụ ndị abụrụ ọnụ na ha bụ demon, mana nna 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 nke ha bụ sent. Ya ihe na-achọ ịgwa m na from my mother side, from my father side, over thousands of years ndị Igbo megoro exist, na onwere onye n'ime ha biri ndụ dị mma. Ọkwa ihe na-achọ ịgwa m. Mana nwanne ndị ọcha ha niile wụcha sent. Ọkwa eziokwu. Ndị Igbo na tabanụ, abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Inwe ajụjụ ọbụla ị ga-ajụ m, send the message 0805 7837 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ anwụta na Facebook. Send the message on na WhatsApp. Ihe ọ na-agbagwoju anya n'ihe a nkụzi taa, maọbụ ihe nkụzigo n'ọdịnala Igbo, maọbụ ihe ọ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, ka nyere gị aka. Akụzi n'ọta
ebezina arịrị. Ihe ị na-agabiga kịta ahụ because of your ignorance. Igbo maka nọ anyị ga-adị ka echi na-echigharị agwa agwa sị m onye chụgba anyị ya daa nwanne ịdabinye maka na adịghị ibe ọ na-agwa agwa ya gazie.